Bishop, ehihie ọma. Ị bịara interview? Ee. Ọkwa mana ihe ọ bụla emere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum. M gaa n'iru mewe gị interview? Gaa n'iru, Bishop. Ọkwa mana ihe ọ bụla emere ebe a ga-aba n'ihu akwụkwọ ndị ọzọ dum. M gaa n'iru mewe gị interview? Yes, Bishop. Dewe phone a na tebụl ọtọ gị n'afọ. Bishop, m nọkwa na shop. Eish, ya na-ema na ị dị ready for this interview. Ga gbatọrọ m leke wee nọ na shop. Wepụrụ m data camera nga ahụ m crate ahụ nọ ikuchere m account. Were camera dewe nga crate na-anọ ikuchere m account. Kpara nga ma ede ready gị gbatọrọ m ebere gwa m sị ị nọ na shop, ị nọ na shop. Gịnị mee? Ọ wụ interview ka ebe. Ewe n'iwe, Bishop, ewe n'iwe. A sị gị wepụrụ m camera nga crate mmanya nọ. Wepụ camera nga crate mmanya nọ. Ịnụ ihe m kwue? Yes, sir, yes, sir, yes, sir. Ụnụ abịala nga agba m nkụ taa. Mmeghe fasting taa, mmeghe fasting dot com. Ihe marala m ụka. Dewe phone n'ala ka ele azụ ma a na-ahụ gị ọfụma. Ebe m edewekwana ya kịta, Bishop. Ka m bịakwa. Ma m pụta iro. Chere, Bishop. Atịngala n'azụ, atịngala n'azụ. Atịnga atọ nọ. Look at. Look at. Ada ọbịa abịa parlour ka ireghe. Ọ wee mmanya ka ireghe. Ee, hapụ phone ahụ, hapụ phone ahụ. Nwa otele otele ya dịka tebụl tebụl anụ nka. Hapụ phone ahụ nga ga ele azụ, go front ala n'azụ. Lekwa otele ya dị nnọọ ka tebụl ahụ nọ dị ya. Look at. Tọ n'azụ, tọ n'azụ. Chineke agbaghị ọkụ, tọ n'azụ. Look at. Atenga, bịa were phone gị. Oh, Bishop, ewela iwe. Bịa, ogwu azụ. Ele ihe wụ Sir. business gị? Ihe m mere? Ele ihe wụ business gị? Okay, m na-ere provision. Na mmanya? Yeah. So ndị mmadụ bịa irega mmanya, ndị mmadụ bịa, ha ji akpa akụ aka na otele tara atakwa ya? Mba, mmadụ enweghị ike ime n'ihe ahụ. Ọ bụrụ ihe m pụtara. Ele ihe mere na otele gị ji takpa ụta? Eish, eish, m jụọ gị ajụjụ, ịchị ọchị ya bring you down. If I ask you question, m jụọ gị ajụjụ, ịchị ọchị ya bring you down. If you are not ready for this marriage again. Yes, Bishop, I am ready. A na-ekwesị ịtara ahụ gaa na-esikwa otele otele ihu otele gị ahụ. Were phone jidere m n'aka ụta nwa bigo kama were phone jidere m n'aka gị, were otele otele yiri otele rabbit bịa ga-esi m. Were phone jide n'aka gị, were otele yiri otele rabbit gba gba camera esi m ya. Ọ dị mma kịta? Before ịma na ụta ka kwesịrị ịna ka were otele yiri otele rabbit nọ n'ọhịa bịa nga esi m. Ewena iwe, Bishop, ewena iwe. I think dị afọ ole? M mere 27, 27. I think ele ụlọ akwụkwọ ị gara? Ka ikwu, Bishop? Ele ụlọ akwụkwọ mahadum ị gara? Agara m mahadum. Ezigbo aha gị? Ifeọma Nwokedụ. Ị wụ onye ebe? Abụ m onye Nnewi. Ebe na Nnewi? Uruagụ. Ebe na Uruagụ? Ụmụmagbụ, Ụmụmagbụ, Uruagụ, Nnewi na Anambra State. I ji ụmụ ole? Amụbọrọ m nwa. Ọ mmadụ ka ị na-erere ahịa ka nke gị ka ị na-eme? My own. Ka ebe isi na-anọnyere anyị? Adịnga, ka ebe isi anọnyere anyị? No, I'm South African. You from South Africa? Yeah. You know what we do here? No. So how come you come across this life? No, I just came. You just came. Any life you see, you came. You don't know what we are doing here. You came. No. I am speaking my dialect. You just came. Here, I did do interview here for Igbo people. Interview. Interview of husband. Interview of husband. If you want to marry, I will interview you. You answered me. Then, if you are still single, it is for single people, not married people. Single and the people who have children that are not yet married. Have I made myself clear? Yeah. I'm not married though. Are you ready for the interview or you just came? Because I will post it on social media, Facebook, Instagram. Should I go ahead? Yeah, sure. Hey, shh, listen, what I will don't take here. My rules here, no laughter. Have I made myself clear? You don't laugh here, you have to be serious. You don't laugh on my live stream, you have to be serious. Remove that your weave on. Okay. Hey, shh, hey, shh, listen, listen, Farabale. Remove that your weave on. My what? Remove your weave on, remove your hair. It's installed. It's an installation. Remove the pant in front now. You put it pant. Remove the whole thing of the pant. If you are not ready to dance, if you are not ready to obey the rules here, you go down. Okay. Hey, listen. Stay where there is no noise. I don't want noise. Go and stay where there is no noise. Oh, I'll come back then because I'm cooking. Power tap one share your life. Power tap one Chineke agbụ n'ọkụ. Ụnụ gị nọ go na ga power tap. Good evening. Ndewo Bishop. Ọ interview ka ị bịara? Bishop. Adị m mma. Ọ wụ interview ka ị bịara mgbe ede gị mma m jụrụ gị otu ị mere. Gịnị gbasara mma ede mma ma ede mma? Ọ wụ interview ka ị bịara? Eye. Ị dị afọ ole? 31. Listen, if you are not ready for this interview, ga gbato ya. Don't come here again, bịa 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 mention my ihe ọ wụ na ị bịara for interview ga dị serious. Ọ ya were akwa clean I'm serious now. were akwa clean screen phone ga. Were akwa clean ya. Were akwa clean camera ga ahụ. Etinyela m ya. Achọ m ka ị nọrọ ebe mkpọtụ dị. Mkpọtụ adịghị ebe. Ka ebe isi na-anọnyere anyị. Echi m Lagos. Gịnị ka ị na-arụ? Ana m arụ. Enwere m ihe m na-eme. Ana m produce, ana m eme liquid soap, air freshener na ihe ndị ọzọ. Liquid soap na freshener na ihe ndị ọzọ ị rụga, o bu NAFDAC number? All just for my area, my area for our use. Ị wụ onye ebe? Awụ m onye Owerri, Imo State, Mbaitoli. Aya, dewe phone gị n'ala, gị bilie ọtọ, gị lara m azụ. Okay. Thank you more. Laa azụ, laa azụ, laa azụ. Tọ n'azụ gị. Were reverse bịa. Ozuole, ozuole, gatụ front. Gatụ front. Gatụ front. Ya wụ ike ka ọ wụ otele? Ọ wụ otele. Otele dị ihe a? Ee. Si ihe wụ otele? Ee, ọ wụ otele. Gakọdị front. Follow come. Ọ follow come. Gaa front, gaa front, ga ebe tọdụrụ ma bata ọdụ ya. Bịa were phone gị. Ihe ndị gbacha ma n'ọnụ, ị were needle needle dụcha onwe gị nga niile, nga niile, iron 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 niile e kwechara n'ahụ gị wụ for gịnị? I love m piercing. Now make PS free. Iron niile e kwechara mana ntị gị, mana ọnụ, ma mekodo ire gị ụta. Wepụta ire gị, asị gị wepụta ire gị. Iron niile e kwechara n'ime ahụ gị na nga niile, ọ for gịnị? Ọ ihe m likere. Ihe like? Okay, like. Ọ na-akpa m obiọma. Okay, ọ na-akpa gị obiọma. Obiọma. Ee, and kemgbe iyi ya ị chọrọ na di? Okay, gịnị ka ị na-agụ? Ọgbanje gara school na ị gara school nke gị nọ na school? Agaghị m school. Ị sị ị wụ onye ebe? Ị sị ị wụ onye ebe? Ị sị ị wụ onye ebe? Mbaitoli. Idem ọgwa. Idem. Ma ị gaa n'ebe dị mma ka m mee gị interview, ka ị gbatụrụ m here. Ma ị gaa n'ebe, ma ị gaa n'otu nga ka m mee gị interview, you go down from here. Anọ m otu nga, network arịghị m ebe ahụ m nọ, ihe m ji change position. Nne gị na nna gị ọ dị ndụ? Ee. Ị sị ị dị afọ ole? 31. Mekọdị ntị gị ụta. Mee nke ọzọ. Nwa agbọghọbịa ahụ ya niile wụ needle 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 needle. I ji agba akwụla? Olo. Ị na-eme nwaanyị na nwaanyị? Sometimes. Abịakwala ihe abịa tụrụ m ashị. Ị na-eme nwaanyị na nwaanyị? Ashị m sometimes. Ele ihe i mere by sometimes? Ị na-eme nwaanyị na nwaanyị, ee ọ ee? Ee. Okay, ebe ị na-eme nwaanyị na nwaanyị, ee, ahụ ọ baghị uru na inye gị ime gị interview maka di. Ọ ga-akara Why? gị mma. Ịjụga m why? Ịjụga m why? Chineke agba gị ọkụ. Lele, ị bịara nga bịa ajụ m why, nwa bingo. Ị bịara nga bịa ajụga m why, nwa bingo. Elele, ị bịara nga bịa ajụga m why m ga-eji mee gị nta ihe m Mee ga-eji nwaanyị na nye gị nwaanyị nta ọ ihe ọjọọ na tụma fụtara m alụọ di. Damn you, damn you, damn you, damn you. Chineke agba gị ọkụ. Damn you. Ị bịara ịjụ m ma ọ bụ ihe ọjọọ na ị na-eme nwaanyị na nwaanyị. Ị bịara nga bịa Ajụ m gị ekpokechi chọrọ anya ihe ebe ịjụ m ma ọjọọ. ihe ọjọọ na ị na-eme nwaanyị na nwaanyị. Ajụ m gị chọrọ ihe ọjọọ. Achị m ọfụta mama ga-alụzi di. Ị gaghị alụ di. Continue. Why? Agwa nne gị o mere nwaanyị na nwaanyị mụọ gị? Chineke agba gị ọkụ. Nne gị o mere nwaanyị na nwaanyị mụọ gị? Ịmama ọ eziokwu, ịmama o mere mama anụ m na anọghị m. Bịa, ajụga m gị, nne gị o mere nwaanyị na nwaanyị wee mụọ gị? Ma o nweghị ọmụtu. Ma o nweghị ọmụtu.